am not. Anaghị. Anaghị. He or she is not. Ọ naghị. Ọ naghị. You are not. Ị naghị. Ị naghị. They are not. Ha naghị. Ha naghị. We are not. Anyị anaghị. Anyị anaghị. You all are not. Unu anaghị. Unu anaghị. This is how we form negative sentences using present continuous tense. Now let's conjugate using the verb eating. Using the verb eating, which is eri in Igbo. Eri. For instance, you say, I am not eating food. Anaghị m eri nri. He or she is not eating food. Ọ naghị eri nri. You are not eating food. Ị naghị eri nri. They are not eating food. Ha naghị eri nri. We are not eating food. Anyị anaghị eri nri. And so on. Now, how do you say it's not? It's not in Igbo. Ngwa dere m ya ebe a. It is not. Ngwa kọrịba.